Onwelo ka ị na-practice spirituality na belief system n'ala Igbo na Nigeria ka ị nwee peace of mind. Ngwasịa gị ife a m na-achọ ịgwa gị kịta ebe a, ọ bụ that na-achị for some of unu na-efolo m ebe a na-eme ife spiritual. Ọ bụ na-asị gwa m na-asị and m ga-agwakwa gị ife ị ga-eme onye ahụ ị na-afụta na ọ na-eme ife spiritual nọ na line unu n'ime ahịa ma ọ nebo gị, ego ị ga-agwụbe dibịa n'ime ihe ya emecha agwa gị kịta ebe a. Onwere onye ọbụla na-practice spirituality nọ na be anyị today alụ na afọ. Everything na-happen around him or her nwee meaning. Nnọ n'obe n'isi window ya nwee meaning. Anyị agbara ya afa. O teta ụra n'ụtụtụ pụta na shop ya afọ ebe oke gbasara akụ enwere ife dị ya n'ime. Anyị agbara ya afa. Sometimes if amemebe shop, ịchọ ka dat neighbor afọ nọ n'ime afịa na ihe spirituality gbaa ọsọ, just jee gote dusting powder. You need to onwere ife just ọ na-anacha afịa jee yọsị ya n'ihu shop. Yọpụta ụtụ ya akpọpe shoda shop. Ọ ya akpọlịla onye amụmụ ya ma ọ na ọkpọ nwa dibịa. Onye ọbụla na-eme ife spirituality na-aba anyị, everything na-eme n'akụkụ ya nwere spiritual meaning. Onwe ka ijiji si bagharịa, onwe spiritual meaning. Onwe ka anwụ si befete na shop ya, onwe spiritual meaning. Onwe ka aka ka o si laa ụcha ụra wee nyụọ na nlọ, ịma na o nwere nwaanyị mmiri. I'm telling you, ihe a na-agwa gị bụ I have been with them. I have also stayed with them. I have even been inside this thing. I'm just telling you now. Do you understand me? Ihe ọbụla na-eme n'akụkụ onye ọbụla na-eme ife spirituality nwee meaning. Ife ọ bụ na asị ka m na-atụ onye na comment section, Fada enwe peace of mind. Ọ na-alụ village o nwere ka uncle ya esi wee kụọ ya anya, ọ nọrọ n'ọgba aghara. Ọ fụtara na uncle ya afọ achọbi ya. That is why ị nakwala atụ egwu ndị uncle gafe iche na-adala ọgwụ enwere ọgwụ fada fa ga-achụfu gị because they know that you are already afraid of them. Ịbata n'ime afịa neighborhood for that ị na-eme ife spirituality, ọ chọọ ịchụfu gị ife ahụ gwara gị ka o eji wee chụpụ gị na line nye gị ezigbo ọsọ. Onwekwa ife dị ya, ọ chọọ oje ebe a na-ere ife ngwongwo gote okpokoro mbekee ya akwalere debie n'ihu shop gị, ịpụta ịgbafere because alụ unu niile na-abụ egwu. Mana mpụta kịta ebe a na-agwa gị sị ka ịpụta na this superstition na this illusion na fusion juru alụ, ị na-eche na na-ekwugheri. Ihe nji agwa gị ife a bụ because na mba m these people very well. Ọ bụ na ife a niile nkwu kịta abụla asị kwuo ya na comment section.